Anyị ga-elegide anya na a nke izizi. Ebe ị hụrụ a bụ ebe ọbụla ị hụrụ a n'asụsụ Igbo, a ka ọ bụ. Aka. Ị ga-anọkata hụ ebe a gakatara bụrụ e. Ahụ ị kpọrọ ya ahụ ka ọ bụ. Abịara m n'ụlọ gị taa. Anyị na-abịa. Aka, ahịa, akpa, ara, akị, dịrị gawazie. Okwu ọbụla malitere na a, a ga-anọrịrị ya. Ị ga-ahụkata a hụ e, ị ga-ahụkata a hụwa ihe ọzọ. Ya bụ mkpụrụ okwu ọbụla ị hụrụ ihe a malitere, kpọọ ya a, i si etu ahụ kpọpụta ihe dị otu ahụ. Ị ga-ahụ na ihe ahụ ga-abụ etu ahụ i si wee kpụ ya ka ọ ga-adị. Ya bụ otu ihe gbasara asụsụ Igbo. Asụsụ Igbo a na-eme ọ bụkata nke a ọ bụrụ ọzọ. Ọ naghị eme ọ hụ ọcha ọ chara ọcha, ọ hụ oji o jiri oji. A ahụ ọ bụ ka ọ bụ, ebe ọ bụla i zigara ya, ihe ọ bụ ka ọ bụ. Ya gazie.